Govano Anambra State bụ Chukwuma Soludo na-ekwu n'otu ndọrọndọrọ ọchịchị All Progressives Grand Alliance APGA bụ otu ndọrọndọrọ ọchịchị ewusiri ike nke ga-adị ndụ gara ndụ. Govano Soludo kwupụtara nke mgbe ọ na-agbape ogige Regional Secretariat nke otu APGA dị n'Awka. Ọzọkwa onye nta aka n'obi gọọmenti Ejike Abana n'ebe ahụ. N'ebe ahụ bụ nke nwere ọnụkụ ụnenu ise n'isi ya ma bụrụkwazị nke ụlọ ọlụka dị iche iche nọkọju n'ime ya nke na-enyekwazị ha ọkụ site n'anya bụ ike si n'anwụ amụma ebe a ga-adọba igwe jeneretọ nke ga na-enye ya bụ n'ọkụ sokwazi na amụma ọrụ bụ nke eji n'aka n'imerime ihe ndị ọzọ. Gọvanọ onye nke chetara ọ malitere ịzọ njem ya n'okwe ndọrọndọrọ ọchịchị afọ 43 ma lụtụkwazị aka na otu ndọrọndọrọ ọchịchị APGA bụ ndị nke nwere akụkọ ịdị na-arụkọrịta ọrụ ọnụ ha na ọchịchị ọbụla bụ nke batara n'ọnọdụ dịka o nyere nkwenye na ọchịchị President Ahmed Tinubu bụ ndị nke ha agaghị adị iche. Gọvanọ Soludo onye nke bụkwazị onye ndu izugbe otu ndọrọndọrọ ọchịchị ahụ mere ka amata na inyocha akụrụngwa na ihe ndị nke ha ga-eji wee lụọ ọrụ ha nwere na-enweghị mgbagha ọbụla ga-eme ka otu ndọrọndọrọ ọchịchị APGA bụrụ nnukwute otu ndọrọndọrọ ọchịchị nwere akụ na ụba n'ime ala anya bụ Naijiria dịka o mere ka amata na ya bụ amụma ijikwa ihe ndị nke ejiwe na-alụ ọrụ site n'aka ọchịchị oye bụ nke kwesịrị imekwazị ka ọ gbadakwazịa n'aka ndị ọzọ dịkwazị iche iche nọ na ya bụ otu ndọrọndọrọ ọchịchị. Na mbụ n'okwu ya ka onye isi oche izugbe nyere otu APGA bụ Victor Oye kenere Gọvanọ Soludo dịka nwoke bụ ekweme dịka o mere ka amata na ya bụ amụma ọrụ bụ nke alụpụtara iji wee gosipụta ụmụafọ ala anya bụ Naijiria na obodo a ga-alụnwe ọrụ. Ọ lụtụkwala aka na ya bụ amụma ọrụ bụ nke emere ka ọ pụta ihe n'ihi aka bụ nke a chere wee wunye na ya bụ ebumnobi Gọvanọ Soludo nwere site na agbammbọ nakwazi ndidi. Osote gọvanọ steeti a bụ Dr. Onyekachukwu Ibezim onye odeakwụkwọ nyegara gọọmenti bụ ọkammụta Solo Chukwulobelu onye isi ndị ọrụ nyegara gọvanọ bụ Maazị Ernest Eze Ajụghị onye nkwupụta okwu n'ụlọ ọgbakọ mmebi steeti a Right Honorable Uche Okafọ. Osote ya bụ Dr. Pascal Agbodike onye isi oche otu ndọrọndọrọ ọchịchị APGA na steeti a bụ Anambra Barrister Ifeatụ Obi-Okoye ndị nke so na otu NWC nakwazi ndị ọchịchị otu APGA na steeti a bụ ndị nke bịagbodoro ya bụ ihe mmemme ma bụrụ nke a nọrọ n'ime ya wee meghepụ ya bụ nnukwute ụlọ bụ nke ewuru wee wekwazi achịcha.